ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochitubelu n'Oraifite na Anambra steeti. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Abịago n'ụtụtụ taa je gọọ ọfọ na temple n'isi ndị enyi m niile na ndị niile kụrụ mba na temple na ndị anyị na-arụkwaziri ọrụ mmụọ dị iche iche. Agụkwaziri m ọfọ n'isi ndị niile na-aga ọfọ chigatagoro n'ọdịnala Igbo na-aga ọfọ for 21 days nkwụsị gọba. Agụkwazi m ọfọ n'isi ndị niile na-ahụ ha na-echa onyonyo anyị vidiyo anyị ha tụsara ya ndị ọzọ maka ihe ọma mere ofe onye ama ezu. A sị na gị onye na-ene m anya n'ụtụtụ a na-ege meseji a sị na ọmaka ga-emere gị, a sị na favor ga-abụ oke gị. Let there be cause breaking, let there be open doors. Ka ife ọma bido mebekwa na kịta abụ oge ihe ọma ji eme in the entire creation. If you open your mind and adapt to the natural laws that govern the universe, you will be blessed. N'ụbọchị taa abịara nka nkọwa ọtụtụ ihe onye ọdịnala Igbo ọbụla kwesịrị ịma. Gịnị bụ isiokwu n'ụbọchị taa? What you should know about ọlụ mmiri, spirituality and ọdịnala Igbo, part 1. A sị na ọmaka ga-emere anyị. A sị na anyị ga-ejere obodo n'ala obodo, onye chụba anyị daa, onye echecha ihe ọ ya eme anya ma onwe ya na kakaka ya ma jijiji ya ma anyị. A sị na onye si ha anyị ji wee nọrọ anyị nọgbuo onye anwa na ndụ, onye si ife anyị ji wee dịrị anyị digbuo onye anwa na ndụ. A sị na ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ka anya fụ ya. A sị na ihe ọma na-eme na be ndị ọzọ ya mgbe na be anyị. A sị na anyị ga-azụ ka afịa mana ya ama na ka afịa. A sị na ihe ọma dị iche iche bataba. A sị na ogbebere ugobere nke si ibi ebe ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m kwukwa ya. Ife ọma ka m si ya mee. A sị m onye si na ife anyị na-eme ama enwe isi, were isi onye ahụ tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise n'ụtụtụ taa bụ afọ. A sị na afọ ya fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise ihe nchọrọ ka nkọwa n'ụbọchị taa dịka isiokwu bụ what you should know about the Marines, spiritual spouse, spirituality and the entities of powers. Ezumezu part 1 dịka nsikwu. Dịka nsi wee kwu na my mission is to help people live better life. Anyị na-agba mbọ etu anyị nwere ike ịfụ na anyị helpụrụ onye ọbụla. A sị ma ọ bụrụ na ị nwere ego, ma ọ bụ na ị nwere ego, ma ọ bụ na ihe a na-agara gị ọfụma kịta, ma ọ bụ na ọ dị agara gị ọfụma, create that time. Ọ ndị nọ na Nigeria, create that time to visit Ugochitubelu Ọdịnala Temple ka ị gbaa ọhụrụ anya bụ temple, maka na okwu ị ga-eji wee na ga-aka nke ji wee bịa mma. Ka anyị kwubiere gị okwu. It gladdens my heart seeing people coming across the temple and their life bido na-agbanwe for good. Now ihe ndị bịa bụ ihe ị kwesịrị ịma, the principles of natural laws that govern the universe. O nwere ajụjụ ndị mmadụ jụrụ m n'ụbọchị taa mma asakwue. O nwere ajụjụ mmadụ jụrụ m taa, send ya message na WhatsApp wee na-ajụ m na-asị m na ya alụghị n'ọrụ mmụọ dị iche iche n'aka ndị dị iche iche, mana na ihe adịghị ọkwara etu ya si wee tụọ anya, wee na-achịkọwara na-enwere ọtụtụ ihe butere nke a. Nke mbụ ka m bidogoro n'ọrụ mmiri nke ndị mmadụ na-adị too inquisitive to know. A gwara m gị na bidogoro na mbụ having sex in the dream. Not all of them is the work of spiritual spouse. Ma ọ bụ na ọ bụ onye mmiri, gwụcha ntị ọfụma. Ụfọdụ nwere ike ịbụrụ onye na-ele pornography,
You bring onye na masturbate that long for a parting person, that man or woman. All the possible na your frontal brain ga-eme connect with the back brain. Back brain wu nke iji alụ nlọ na nlọ. O nwere ike ime at the night obido play ebe, because our mind is like photocopy. Ịghọtaghị? Mana nke bụ the spiritual connection bụ nke ga-abụ na ihe ọma kwesịrị imere gị echi ịlụ nlọ n'abalị a ihe gasa. Ịghọtara ya? Nke a bụ ofu. Now, keduzi ka a ga-esi wee lụọ ọrụ mmiri? Then ọ bụrụ na nke gị wụ problem because of your mindset and lifestyle, you have to change because it's not for your own good. Now, ọ bụrụ na your own problem ị na-enwe bụ nke have spiritual connection, then you have to do the spiritual things. Now, wee kọwalụ ndị mmadụ ka esi alụ ọrụ mmiri ọgazie. Gwa unu na spiritual wife settlement is a spiritual work. And the noble, to liberate you from that, one, it must be a marina. It must be a brody benine na alụ mmiri. Yes, it must be a marina. Now, for you to Eriano ko wega, you must do the needful. Kọwalụ mmadụ ihe dị iche na ọrụ mmiri na ile ọma. Etu mụnwa si alụ ewu na abụ ofu ewu na ofu ebu na-adị involve. Ofu ewu ogbu nke eji esiri ya bụ ọrụ na mmiri adị egbu ya egbu imesi tinyere ha na mmiri. Ịghọtara ya? Nke ebunu nke eji anata n'ụlọ wee bịa mee saraka ka oge nwe onye alụrụ ọrụ wee na-edu ude, ka ndị mmiri gị na-edu ude, ka anyị nwa na-alụ alụ na-edu ude, maka na eburu na-edu ude. Emesie egbucha nke ahụ were sie nri mee saraka bute mmanya ndị mmadụ aṅụọ. Echefukwara na ewu nke ọzọ ahụ anyị nyere ha na mmiri ewu nke eji mee saraka to the entities of powers and elemental beings living in the water. Echefukwana na enwere elemental beings living in the water, ọ ha ka a na-emere saraka. Echefukwana na ọ bụrụ na iwe mara na ihe ọ pụtara na enwelu ọgbụgba ndụ jikọrọ gị na ndị mmiri tupu ri amụọ gị. O nwere ike osi na ya lineage, o nwekwara ike osi na nkwa nne na nna mụtara gị. Ịghọtara ya? O nwere ike mgbe nne na nna mụtara gị na-achọ nwa ha kwere nkwa. Ịghọtara ya? Then enwekwara ndị nwere connection to other elements like the early beings, the ndị ọzọ na-alụ ọrụ n'ala, ndị na-alụ n'ikuku. Etu a ka ọ dị. Enwe ndị si n'ebe dị iche iche wee n'ụwa, ma ndị si n'okwute. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ka m bịara ịkọwa today. Then mana ọrụ ịgba nkwụ abụ ewu ahụ anyị na-enye ha na mmiri iji wee si ilo ọrụ. O nwere ngwongwo ndị ọzọ. Ngwongwo niile ahụ a connectịrị ndị niile bi na mmiri, ya spiritual husband, wife or ọda ndị niile gị na ha nwere ọgbụgba ndụ na mmiri, ma ndị ọgbanje mmiri na ndị ọzọ dị iche iche. Ọnya ka eji akwa ngwongwo niile ahụ. Ngwongwo niile ahụ akọvalụ ndị a niile. Then mgbe a kpanyeziri ewere ewu ahụ na-enye ha na mmiri ewu iji wee sielu ya, maka na ọdịnala Igbo na ihe ọbụla alụchara wee were ewu siluo ya, ada arụ ya nrụ na-abụ. Akọwakwala ngara nkụzigoro gboo gwaghị na onye abatara na mmadụ adịghị agba nkwụ ugboro na-abụ. Ịma ihe ọbụ ị nwere ike ime ego ugboro one ma one, mana nkwụ ime agba nkwụ ugboro na-abụ. Reason bụ na o nwere ewu egbunyere ụmụnna ịnụrụ nwa ha. Ewu ahụ ha gbusara n'ala n'isi nchedo na nchedo Okafọ na anụ dị taa. Ịma apụtakwa echi sịkwa ha na nchedo Okafọ na anụkwa dị once ka ha ga-eri. Onye abatara na ọgwụgwọ na-enwara di ọ dawara nata be nna gị. Enyechighị onye ahụ ego ma na-eji anyị ekulu ozugbo. Nwaanyị ahụ amụkwa dị ọzọ ma agbazi ọgọ ma agbazi nkwụ. Ịghọtara ya? Na ndị ichie ama eri ewu n'isi nchedo Okafọ to wise. Ịghọtara ya? Ọnya bata ọ ji awa iwe nrụcha ọrụ mmiri etu mụ eze anasị alụ nrụsịa ya tinyere ha ewu anwa o silugo dị ọrụ mmiri ama arụ ya nrụ na-abụ. Then ebunu nke anyị nata n'ụlọ nọchite n'anya reception, maka na inyecha ụmụnna ịbịara n'nwa ha iyi emezi reception sie nri nwa mmanya ndị mmadụ ga-eri. Ọnya ka o representịrị ka ndị nọkwa na ndị mmadụ soro nwa aṅụrị maka ihe ọma mee n'ụbọchị ahụ. Alụsị ọrụ mmiri etu ọga. Mana echefukwana na ọrụ mmiri a na-alụ n'ụwa ọ
bụrụ na ịbụ nwaanyị ka mma alụghị atụ maka na ndị ma nkụzi m mana m na-eji ihe ọmụmatụ wee na-akọwa ka o doo anya. Ọ bụrụ na ịwụ nwaanyị example iwu onye Oraifite na Anambra steeti iwee nụọ dịta onye Imo steeti ekesiara ụdị wee gbanyewu ndị Imo steeti wee naba. That does not mean na ịma na-eme from time to time igoro bread igoro ihe ọnụ na-eri igoro ihe dị iche iche bịakwa na be nna gị so ụmụnne m makerekunu mere ejụọ ha ọha edocha ha isi ara ịbịakwara ka ị mara ka ha mere wee sị nwaanyị nnọọ iwee onwezi ihe wụ mkpa gị gwa ha si ya biko nekwanụ ihe wụ mkpa m ma ọ chalenjis m na-enwe na ya bụ mmadụ eji nnụrụ n'Imo steeti ha atụ ịgwa gị alụ iwee nawakwa ịghọtara ya. Ọ bụrụ nke ha ga-enye sọpọt ma ọ bụ na mgbe ebe ị nụrụ di n'ihe ego adịrị ya ịchọzie ka ndị be nna gị nye sọpọtụ na ego wee bidoro biznes they can do it. Ịghọtara ya. Etu a ka ọ dị n'ọrụ mmiri. Ọ bụrụ arụchaziere gị ọrụ mmiri naba. Ịghọtara ya. Arụcharụ gị ọrụ mmiri ị ga na-emekwa from time to time ịchụ àjà ndị mmiri. Ọ bụrụgoro na obodo ọbụla ị nọ na igoro ihe ọ na-eri bred ọ dịtụ nzu edo ụmụ kekere ihe agasị. Ọ bụrụ na o nwere ihe iji n'ọsọ bred ka iji ị ka nko iru ebe a ikere ndị mmiri si ekerekwa m ụnụ na mbịakwa ka mmadụ ka unu si eme nzu wee nọrọ doo n'ọkwa m nwa wee deto na ọmụ bịa mmiri ọbụla ihe emie ịkpọzie mmiri si na be nna gị mmiri gị na ha so mmiri chi ụwa gị si ya biko ya bịakwa na ịnọ na Lagos ịnọ na Palm Beach na onye nọ na River Niger si ya biko ya bịakwa were oke n'ọka ịbịa kene ha n'ọkwa ihe ọnụ na-eri te ị na-enye ha ihe ọnụ na-eri ha nyekwa gị ihe ọnụ na-eri iwe gwazie ha ọ bụrụ na ego bụ mkpa gị ma ọ n'ọnwa abụ mkpa ma ihe ọbụla ihe ozi ha enyocha ihe bụ mkpa gị na-akwa ka ha bunye gị ike. O nwere mgbe m bidoro ọrụ ọfụ mgbe m na-achọ ka ya akwado m ha m binye m ike. O nwere mgbe m gwara ha na m mechi na-abịa mmiri chi ụwa na mma abịa 4 times eke nkwa ọbụla mbịa na nkwa goro ihe ọnụ na-eri ihe dịrọkwana 1000 bịasị ha godochara ha wee kene ha sị na m bịakwara na ọ ga-ahachapụ m ụtụ ka ha bunye m ike ka ọ ga-agba onye ọ na-agbara ụkwụ na Ugochi tụrụ na tempụl ka onwe mbunye elu ngọcha nke a wee sịkwa ha na nkwọ ọdara mma bịakwa rụkwa nkwọ ọdụ mbịakwa godokwa the same thing rụkwa nkwọ nke ịtọ ya mbịakwa rụkwa nkwọ nke ịnọ mbịakwa ha wee gọzie m. ịghọta ya na-akọwara gị ị nwere ike ịnọ ige ite daya pipụl ịma ihe kpatara na ị na-enwechiri mma na yes gị nwa na-ene m anya ihe kpatawo nsogbu gị bụ na ị na-afụta ndị mmiri as negative energy. Ị na-afụta ha ntị ndị ọjọọ ị na-afụta ha dịka ndị obi akpọ because of mindset ndị ụka gwara na ndị mmụọ ọjọọ bụ ndị mmiri ewu ndị agha ha sabai gị nwa na onwe n'aka asị ya band kere ihe band tara all these years ị na-agbagharị from deliverance to deliverance wee na-apịawa gị azụ. Mgbe ị na-eme kasị na mba ndị a na-ekwu maka ihe ị na-ekwu dị a na-emetụrụ ndị a na-ekwu maka ya isi na ị na-ekiretiri onwe mmụọ enemiti bute mpịawa azụ dị na ya. Ịghọtara ya. So ihe m na-achọ ịkọwara gị bụ stop seeing them ndị awụ ndị obiọma nje n'ihu ndị mmiri nna agba ha amụma nnukwu kwe mmụda kpọkuo mmiri chi ụwa m na mmiri niile mụ na ha so arụ ọrụ nwesị ha kene ha ndị obiọma ndị na-ebuli mmadụ elu ndị na-ebe mmadụ odogwu ndị na-eme mmadụ eji ama haba ịmaka na ọnwụ na ị mara ndị mmiri n'iwe onye mmiri mo iwe mara na ọ bụ n'iwugoro onye ana alignụrụ ya se with entities of powers ya element ifuru efu ịmara ịma na onwere ndị na-akwụdoro gị na mmụọ na-ewu onye nọ sọsọ ya anya ka m pịawa azụ ịpụta isi na landlord bi na ya adịghị na ọ na-ekechi akara aka mmadụ ọ bụrụ maka onye maara chi ya ọ bụrụ maka onye wu nkọ onye ọdịnala nke bụ eziokwu na ibu kọ onye ọdịnala ka m na-ekwu ji 100% mind wee na-eso ọdịnala ọ bụrụ ka ndị otu nzuzo maka na ike ebutere ebute ka o ji amị ya ịghọtara ya. Ọ bụrụ gụwa son of the soil mmadụ enwere ike ebutere ebute ama akụpụ ike dị n'ala ịghọtara ya. Ị nwere ike ọdịnala mmadụ enwere ike ime kama landlord agbara gị ọsọ onye obi ọjọọ agbara gị ọsọ na ọ bụrụ na iji obi niile na-asọ nsọ na ihe na-achịkọkwara gị bụ ihe kpatara eji apịawa gị azụ ụwa ya. You have not done the right thing consistently enough to create massive results. Ihe mere ihe bụ na ị were mindset ndị ụka
na-eme ndị mmiri na-edisi ọmụmụ ndị mmiri abiko gawa n'onwe ụlọ dibịa kere ihe isi nweta nka n'ubi gị owo. Let me just give these people, let them go. I don't need them. Let them just ọkwa asịsị nye ihe a nga-enye ha. Ya mata mmadụ ga-eji wee sị na ya lụrụ ọrụ mmiri since 19 mkpirigidi ma ọ sị na ọ lụrụ ọrụ mmiri since 10 years or 5 years ago. Since that time, they have not tried to identify with them. It's because na mindset gị bụ na ha wee bụ. So your mindset bụ ka ije chukwapụ ha, ka ije jeje ọkwara ọgwụ ka ị na-eje. This mindset is enough for ọrụ ghara ịga ịmara. This mindset ga-eme maka na onye na-alụrụ gị ọrụ total conviction n'ikweta go to align with these people. Ndị otu gị, they are people, they are part of you. You can't do without them. Can you run away from your shadow? Ndị ahụ ndị yi ụwa gị. Yes, they are aware na ị na-abịawa na this particular earth life at this moment. So you need them. Without them, you can do nothing now. You got that? Now, mmadụ ada agbakarị ikiri okwu ya n'ọsọ. So for your own good, align with them wholeheartedly. Ụfọdụ ndị mmadụ na-abịa na-ajụ eze a na gosi ugbu a. Kedu ihe kpatara iji wee nwee this massive success? You say yes, whatever I ask, I get. Yes, enyego m testimonies ihe mere m ụzọ cardinal things mere m this year. Yatago, agwara m ụnụ na this year na m na-emepe ụlọ ọfụ. This year na m chiri ọzọ Igbo karịcha ọzọ eji elele ana ọzọ ana. Gwagwọ na na-emepe dị na December 1st this year. Ụfọdụ na-ajụ ka ihe kpata ọsọ m ka Chukwu fụrụ n'anya. Si no, the reason bụ na ewepụtara m obi 100 fada enwe pasentị karịrị 100 101% ewepụtara m wee na-eso nda ejiri ọmụmụ aghụghọ ọbụla wee na-achịata n'ọdịnala. Ọmụ na ịmabụ bifo mgbe m nọ n'ụka eji m obi niile wee resị ndị ụka, and that massive zeal is what anyone na-use kwa mgbe nnapụtara n'ọdịnala, because na ajịra m ụka wee nyụpuo ha wee fụ na eriri anyị eripie anyị front and back. Now that massiveness ka m jikwa nata n'ọdịnala. Mgbe m nọ n'ụka ọbịa eso m arụ eme program na television na ABS TV Onitsha. That was then under Catholic church. Ebe anyị na-agbasa gbasara the primary mission is to defend the Catholic faith. You got that? Na m batara n'ọdịnala eji m that zeal. That is me. Ọ bụrụ na I don't even na mmadụ chọọ ịza akpa, asị m mmadụ chọọ ọ bụrụ mmadụ ịza akpa koro, ịchọ ịza akpa zaa akpa, ịchọ ịza kolo zaa kolo. But why some of you are not successful today? Because you have not made up your mind. Ihe gbasara ọdịnala ị na-afụta ya gwasị na ndị na-esetụrụ ndị iche nwa ndị iche nwa ndị hapụrụ ka nzuo ike ngwa aja na ebe nna ọgasị na-achọrọ na achọrọ na ka njewe ngwa chi onye gwasị na ga-emere nka ị na-eme jos ka ime jere onwe gị. That is not the spirit. And all that is zeal mere na ọrụ a na-alụrụ gị a na-aga. O nwere onye gwapụta m tata wee na-asị m na o nwere dibịa na-arụrụ ya ọrụ, mana na asị a na-arụrụ ya ọrụ nwesị ya kedu the conviction iji ị ga-abụrịrị onye kwere n'ọdịnala n'obi gị niile ka mmakwarụ ga-atụ si na ọ bụrụ na arụsị alụghị ọrụ mmiri ị ga na-ejekwa na-echukwa. O nwere ihe m chọrọ ịjụgo example, sorry, enwere m obere kata. Ọ bụrụ na n'ịbụ nwaanyị lese onye Oraifite ewee nụọ ọgụ n'Imo steeti, since a nụrụ na anyị nụrụ dị n'Imo steeti ịdị echeta be ndị be nna gị for years. Now ọ bụrụ na o nwee mpịawaazị ị na-enweta n'Imo steeti ya nwa, who will you run to? Ịmụrụ na ndị be nna gị bụ ya part they are your people, they are your backbone. Onye bata nwaanyị jere ije eji ama echefu be nna ha maka na ọsọ chụba gị obe nna gị ibi na ụmụ ya na-amụta ebe ahụ ọsọ chụwa ụmụ nwa ji ya na ya amụta ebe obe nna ga ha ya akpatakwa ọsọ bụ ikwu nne ha. Gị nwa na onwe nwaanyị nụrụ di ịnụzie chefu obe nna gị. O wee isi nwe nwa mpewa azụ n'ebe anyị nụgara dị ebe ka ya agbaje. Etu ahụ ka ọ dị n'ọrụ mmụọ. Iwe onye mmiri arụchala ọrụ mmiri ugboro one ka ị na-egoro ihe ọnụ na-eri wee je kene ndị mmiri gwa ha na ka o si wee dịrị gị na ka o si dịrị gị na ihe na-esiri gị ike ma ọ na ihe na-agara gị nke ọma ka ha gọzie gị ka ịfụnanya na-abụ ugboro one ka ị mere ya. Oge ụfọdụ ndị mmadụ nwere ike agbacha afa sị na ọ n'ihi chukwa chi gị chukwa ya ancestors
chukwa ezumezu mmụọ nọ na ngwurube nna ma ọ bụ na o nwere mmụọ nọ na ngwurube nna gị adịghị echukwazi echukwa reluctantly maka na gị nwa na ịfụrụ ha nọ ndị ihe ọjọọ. Ndị a niile wụ ya ancestors. You don't joke with them. Mana ndị ụka ọbịa liri anyị front and back. Kedu ka ndị ụka ọbịa ga-esi wee sị gị ịmakwa na ndị Igbo adọrọgo n'ala Igbo for thousands of years ịmara nchọpụta ndị archaeologists mere n'Igbo ukwu na beads ewetara n'ebe a bịara ime mmemme a na-ewe foundation wee gwute bead. After the analysis wee chọpụta that bead anogo over 2000 years. Gosi wụ na mgbe a na-ekwu na Jizọs nọ n'Israel na ndị Igbo na-eme exist here. Kedụzi ka ndị mmadụ si agwa na agbụrụ niile from your mother side go downwards over 2000 years, from your father side lineage go downwards, na onwere onye biri ndụ dị mma ikwelu. Gwa wee demonize ya ancestors, gwa na ya ancestors nwe ekwensu iwe ekwelu, gwa na ya ancestors from your father side and mother side bụ ekwensu, mana ha ya asịkwa gị kpọtuo St. Anthony of Padua onye Italy ọyọbara gị ayịyọ erie gị erie. Kedu ka o si dị ụka St. Anthony of Padua ga na-ayọrọ gị ayịyọ bịara aza gị ekpere gị onye Afrịka wanyere ụmụnne ndị nọ na Padua na-ayọ ya na-akpọkwa St. Anthony. Ịmụrụ na ihe na-esi na nke onye akarịa ka mmadụ ga-atụ mgbe ihe na-agba na maka ụmụ gị maka ọdịmma ezinụlọ gị. In the next 100 years 150 years you will become an ancestor. Mụ na gị yes. In the next 100 150 years you will become an ancestor. Ọ bụrụ na ị kụziri ọrụ agbụrụ gị ụmụ gị ka esi recognize na family ga-enwe ụbọchị eji enwe ncheta nna, ncheta ndị nsọ ya ancestors remembrance. Ọ bụrụ na ị gwara ha nwe ụbọchị eji eme na ngwurube nna gị, oge na-abịa mgbe ị ga-ajụ ọnụ ya ancestors, ụmụ gị ga-edemonize gị kpọkwuo onye mmụọ ịmara ụmụ gị ama erota gị. Mana ọ bụrụ na ị kụziere kịta wee kụziere ụmụ gị na mmadụ na-anọkọta weta ọkụkọ wee kelee ndị nna nna wee tụọ nkwụ tụọ nzu tụọ edo wapụrụ ha ọjị wee mesara aka na-eme ncheta nna, ịmara etu ya isi eme mmemme Krismas na amụrụ Jizọs, etu a ka ị ga-esi eme mmemme ndị nna nna ha ka ha gọzie gị. Ịma ọ na ị nọ na ichukwa ha, mana ị bịa ga ụtọ ịfụta ha nọ ndị mmụọ ọjọọ agwara gị ara ncheta alụ agwaghị gị chukwa ndị nna nna ichukwa ha once jeze nọrọ ana and obi iji echukwa ha bụ nọ ndị mmụọ ọjọọ ka ha bụ na ọjọọ si ka ịchukwa ha ka ha nyere gị efe. Kedu ka ọ ga-esi wee gaa? Ịma ọ na mmụọ na-afụ ụzọ, ịma ọ na the gods are wise. Mana mgbe ị nabatara ha n'obi ọ dị ka mkpetu a nnọ ọ bụrụ na ihe ị kwesịrị ime ka ị mere i wee chukwa once wee nọrọ ana reluctantly. Onye ị na-enye ihe reluctantly mana ị na-enye ihe reluctantly, mana o nwere ihe ị na-enye mmadụ out of joy n'irotalụ na onye a na-agbara gị mbọ wee were etu aka kwere wee na-enye out of joy. The person ga-adị happy maka na ekele nwaanyị na-agwa akịrị ike adị agwọta ọzọ. Mana mgbe ị bịara dị reluctant na-eme dị ngwa dịka ego ị na-enye onye polisi ị na-enye reluctantly because you are not happy. Etu aka ọ dị n'ihe mmụọ, mgbe ị na-enye ndị ezumezu mmụọ gị ya ancestors na-echukwa mmụọ dị na be nna gị, kebe eziokwu believe in me, mmụọ niile dị na ngwurube nna gị gara agbara gị ọgụ maka na ọha abụ anyị iji afụ ụzọ na mmụọ. So embrace them. They are your people. You can't run away from them. So now even before you were reincarnated, there was a reason why you are born in your present family. Yes. It's not by mistake, but because in reincarnation, so no follow reincarnate and the family had reincarnated today to learn a lesson. Follow out of their free will had decided to reincarnate in a poor family for a reason. Those things were for a lesson, for a spiritual maturity, and were the reason why the person chose to reincarnate today, or by accident. So learn how to embrace your entities of powers, your ezumezu. Igbo cosmology bụ a spiritual exercise, spiritual continuity. Ọ bụrụ echukwara uche onye ụwa tata echi irelax ya, ọ dịka asị na-emerisi onye ụwa favor. It's for your own good. You better accept your spiritual consciousness. Mmanụ na Igbo ọdịnala Igbo will spiritual exercise, how people live their spirituality in Igbo ọdịnala. It's continuous exercise. Ọ bụrụ na-asị gị chukwachi onye ụwa gị
esiri ọgwụgwọ na mechukwachi onye ụwa ma na-apịwa m azụ nwa dibịa chikwarụ m ya reluctantly. Mana ị ga-echukwachi onye ụwa gị fụtụ ya na kwesịrị align. That's why you are say align yourself with your entities of powers. Chi onye ụwa gị ezumezu mmụọ ọdịnala niile dị na be nna gị. They are the people that will fight your battle. Now agwara m ụnụ na ịchụkwa ha bụrụ iwu na ị ga-egbu ọkụkọ. Yes, ị nwere ike sị na ị nwere ego ị ga-eji wee na-egburuchi onye ụwa gị anụ every month. Yes, ọ bụrụ ọsọ ịchụkwa ha bụrụ ọsọ mgbe ị gburu ọkụkọ. Ị nwere ike ka aka ha etu amụnwe zara nwere ike na-eme every month egboru nchi m anụ maka na ume m zuru ya because na m afụkọ ife ha na-emere m na-enye ha n'afọ aka na-enye ihe ha na-enyesi m ihe ike. Mana o nwere ike for now ọ bụrụ na ịdị down na ume gị ezubọrọ ị na-egburu ha anụ kwa ọnwa bidogoro n'ịtụ nzuru, bidogoro n'ịwa ọjịnụ, bidogoro n'ịtụ nkwụ ọkụ. Ihe gota akwụkwọ a bottle of hot. A bottle of hot is less than 2,000. A bottle of hot ihe use ye months. Na ọ bụrụ na ọsọ ha ka ị na-atụ ịtụcha ha idenwe obere niile ihe use for months. Gaa ọnyikwuru gị nzu 100 naira ihe atụ nzu 100 naira for months. Ị ghọtara ya? Edo 100 naira ihe use for months. Ana m achọ ịkọwara na how to build spiritual consciousness is not monetized. Ọ bụrụ na dibịa arụchala ọrụ kwubie okwu n'isi gị, then ị need ka enwee harmony, spiritual atmosphere, ka dat mmụọ ahụ ọ kpọtụrụ n'isi gị ka o nwee ike nwee anchor. Ọ bụrụ na gị nwa na onwe gị na-enwe doubting Thomas ọma anchor onye ka ndị ụka kpọrọ faith. You must have confidence na onye na-alụrụ ọrụ. Nke a bụ ofu. Nke bụ anyị ga-ebelieve na ọrụ alụrụ ga-aga. Nke ịtọ ime onwe gị align to the work ka o wee gazie. Ọ bụrụ na mmadụ lụọ agwụgwọ m ụnụ so gụwakwa ọfọ for 21 days. Mmadụ abịara na-agwa m na ihe na-esiri ike mana ibido gọrọ gọwa ọfọ for 21 days. Ịbịa na-agwa m na ihe na-esiri gị ike ma ọ bụrụ na ị werubere akwa, ọ bụgoro na ị nwere ego iji agburuchi gị anụ, zechi onye ụwa gị iwe, zuo ezumezu mmụọ anya ancestors iwe, izesi ahịa iwe. Ọ bụrụ na ndị mmiri na-eri stọpụ, were akwa ọkụkọ Igbo zechi ndị mmiri gị iwe, izesi ahịa iwe. Ọ bụrụ na ị nwere ego eji egburuchi gị anụ, kpọọ dibịa ka ọ kpọtụrụ uchi chukwara uchi gị. Ọ bụrụ na ị nwere ego ị ga-eji wee rụọ ọrụ ezumezu afta ka a gbachara gị afa, ị na-arụ ọrụ a na-echukwa ha one after the other. Ịchụkwacha ha, some of these things once and for all. Ịchụkwazie ha, ihe ị ga-emezi ewu na-akpọzi ha, na-atụrụ ha nzu, na-atụrụ ha edo, na-agọdoro ha is enough. Ọ bụrụ iwu na ihe egbu anụ gwa amụnụ na-enwere aja dị iche iche na even na mgbe ị lighten up candle na-agbọkụ ndị gị na ha nọ na mgbe ị na-aga ọfụma, mgbe ị na-atụ nzu, ọ sacrifice ka ị na-eme. Mana na-enweziri aja ya nwụ sometimes ịchụ aja ihe mmee nke a na-egburu ọbara. Mana gosi ndị gị na ha so n'ikwetago na ịnatago n'ọdịnala na ịma na ọha nwa n'ikwere kwenyesi ike n'ebe ha nọ, na-atụrụ ha nzu, na-atụ edo iji godo nzu ma ọ bụ edo ma ebe niile n'obodo oyibo ebe a ma enweta nzu ma ọ bụ edo. Ọ bụrụgoro nkwụ ọkụrụ hot, ịpụta ụtụtụ kpọkuo chi onye ụwa gị, kpọkuo ya ezumezu, kpọkuo ya ancestor, kpọkuo ndị mmiri si ha bịa tụọ nkwụ ụtụtụ na chi efona na chi tata wafọ efego. Ha fọpụrụ gị ihe ọ dọpụtara gị ihe ọma, ha na nkwụ ụtụtụ kpọrọ ha nkwụ. Eche ịpụrụ ụtụ ịgbara obere nkwụ, kpọọ chi onye ụwa m si ya biko na m na-eje na biznes dị etu a, biznes dị ile aka m bụ n'obi n'ụbọchị taa, ya na-ekwa nkwụ mee ka ihe niile m ga-eme n'ụbọchị taa aja gazie. Ịrụchakwa ọrụ nke ụbọchị taa, ịbatakwasị agwa na-ekelekwa nga na ọrụ ngụ taa nọrọ ọgakwara na m nwetara nke etu si chọọ na m enwetara nke etu si chọọ, ya biko ya mee ka echi ka mma. Recognition oyi ha chọrọ. What we are saying aligning yourself is for you to identify and stand with them. Help yourself. Kwụsị ịkwọta. Ekwuona m na what you are suffering today, you are the one that is responsible for it because you refuse to do the needful. Agwara m ụnụ so na akwụkwọ Joel 4:6 sị na my people are suffering because of ignorance. Why you are suffering today is because ignorant. You refuse to do the needful. I'm angry. Yes, I'm angry. Why I'm angry is that a lot of people are suffering for nothing. You are not supposed to be ebe ị nọta abụrụ ebe ị kwesịrị ịnọ. Ị na-akwụ ọta na-ata afụ. Ụfọdụ nwere ike akpọ na foonu obere ezu Ugochi tubere akwa n'ihi na ya nọ Lagos na ihe a na-agarị ọfụma nke a nkasị agbara ọgụ nwa tiri onwe n'ọnọdụ a. Ịkụzi na ọta agwara ngịsị na ọ bụgoro na ị nwere ego ma ọ na ị nwere ego bịa n'eze Ugochi tube ka anyị kwubiere gị okwu
ka anyị gwa gị ihe ị kwesịrị ime. Apply it. A lot of people ndị nwere ego na-ebido apply today they are smiling. A lot of people emeghị gị today they are smiling. Ha ebidogo ụgbọ ọrụ dị n'ụzọ ha. Enweghị ego abụrụ excuse that you don't have money. Ihe mmụọ chọrọ uwe obi gị, the conviction, dịka nwa nara akụ nna ya n'iyi. Jee gụọ n'akwụkwọ ndị ụkọ bụ ekwu akọrọ akwụkwọ gbasara the prodigal son. It doesn't have money, but at a stage it was like na ebe ya na ekwesịrị ịnọ na ọ bụrụ ndị med nọ na obi nna ya na ha na-eriju afọ, o wee sị ka echigha azụ ka ya sogoro n'obi kama ya sosa abụọ kasị med. Mgbe nna ya fụrụ ya ọ dị happy na nwa ya fụrụ efu anaghachitego ezumezu nna ya wee declare surplus n'ebe ọ nọ. So etu a ka ọ dị ya ancestors ezumezu mmụọ niile na ngwurube nna ya na-ejikwa ga-adị happy na ichighatago wholeheartedly. Ọ bụrụ ka ichighata ngwanụ mgbe a na-afana agbacha afana asị gị mee nke ngwanụ ihe a ka ọ ya abụ mme ha hapụ m ngwanụ menye obi ga-abụ n'obi gị jikwa obi atọ onwe onwe ji na-asị mana ka nyere ihe a ka ha jewere onwe ka biko nwe ihe nji ha eme. Onye abụ the cause of your failure n'ọrụ ị na-arụ, ịghọtara ya? Mana ị ga-eji obi niile ọ bụrụ na ị ma na ị chọbụrụ ichighata ọdịnala rụọ ọrụ dị n'ụzọ gị, jewekwa ụka ọbịa mana jụọ onwe gị since how many years since you are born ị na-eje ụka kere ihe ijepụta ọ kwụsịrị mpịawa azụ ị na-ejegharị from one deliverance to the other. So ihe na-achịkọwara gị bụ ọ bụrụ na ị chọrọ ịza akpa zaa akpa, ịchọ ịzakoro zakoro na ọ bụrụ mmadụ ịza akpa koro, ọ bụrụ na ichighatara azụ mana ọ bụrụ na ịdịbọ convince na ị ka chọrọ ị na-eje ụka ọbịa jebe mana jụọ onwe gị ụka ọbịa ị na-eje for donkey years kere ihe ijepụtara. Na ọ bụrụ na ịfụrụ na o nwere ihe ijepụtara, why can't you be wise and turn back and say okay? Why can't you be wise and say okay na ụka ọbịa na-eje onwe m ya ebe ọ dị na mma, let ka m chigharịa ma chigharịkwa wee kpọkuo ezumezu nna ezumezu mmụọ niile gị na ha so ka ị chighata back to your root. Ịmara that confidence okwukwe niile anwa na conviction niile anwa iji wee jee ụka ọbịa nye eto ọdịnala ya root. I can tell you na ọ bụrụ na ijiri ezigbo obi wee jighata n'ọdịnala 3-6 months, believe in me you will see difference. Ọ bụrụ na ị soro ọdịnala ụzọ ọdịnala gaa 3 months to 6 months, you do not see any difference, my dear. You have to change mentor. Is either your mentor is not mentoring you well, or you are not a good student. You are not doing the right thing consistently enough to create results. You can quote me anywhere. I'm a living witness. People that knows me, yes, will tell you, whatever I want, I get. Maka na eji m obi wee kwenye na ndị m afụrụ anya ma ancestors, and the nwere ihe ọbụla njọji wee yọọ ha sịa na ihe etu a merụ m ya na imerụ m ihe a na mma egburu egbu ka ha ga-eme within the shortest time. Na abụ nne m asọ ọsọ m ka afụrụ n'anya, mana I can tell you I want to speak positivity to your life. Go on edema, yes. N'aha Chukwu okike abịa ma Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa, I speak positivity into your life. Let there be cause breaking. Let there be open doors. As long as you are under my voice and decide where say enough is enough. Be angry with your condition that is not palatable and come back to your roots. It shall be well with you. He said, onwe ajụjụ ọbụla ị jụrụ ịjụ m n'ihe a nkụzi taa maọbụ ihe nkụzi Igbo maọbụ ihe ọ nara gbagwoju anya n'ọdịnala Igbo, send message to my WhatsApp 0805 7837 672. Aga m enyere gị aka. My mission is to help people live better life. Ya gazie n'ọfọ.